Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu. Aka m bụrụ nke gị Maazị Onyekachukwu. Abịa m ịkọrọ gị tata ka ndị Igbo si wee kwenye na chi si kee ụwa. Igbo si na ha ekweghị na Chukwu pụtara wee sị nwa ka anyị kee mmadụ. Ụbọchị Mọnde asị n'igwe dị n'igwe adị, ụbọchị Tuzdee asị ka ife dị ife adị, mbọsị nke ọzọ wee kee mmiri, mbọsị nke ọzọ Igbo si na ha ekweghị na mana e nwere ofu ihe dị common. Ofu ihe dị common bụ this Holy Trinity. Christianity ga-agwa gị na ewere 3 God in 1. Otu a ka Igbo si wee kweta. Ha were 2 versions. Ofu bụ Chukwu okike abịama. They say no, 3 in 1 God. Chi ukwu, okike, and abịama. Nke ọzọ wee gwa gị maka Chineke. Asị na chi ekekere ụwa and awawala ihe. This version si na Chukwu kere ụwa kechecheche, kwubie ka ụwa ga-esi wee dị, ka mmiri, ka ọkụ, ka anụmanụ, ka anụ ọhịa, ka igwe, ka ihe niile kesịsịa ya ka o si wee dị. Ụwa dị ka akwa mgbe ewere awawara ihe wee tiwa ya bụ ụwa. Ozugbo tie ya gbuo nwanyị, ụwa gbasa enu ana enu a na-adịrị, mmiri adịrị ebe o kwesịrị ịdị, osisi ọbụla adịrị ebe o kwesịrị ịdị, ụmụ anụmanụ ebido n'otu a ka esi wee kee mmadụ. Then n'otu a ka esi wee kee mmadụ. The other version bụ Chukwu okike abịama wee sị na Chukwu nọ ya bụ the supreme God. Then okike bụ ihe kere ụwa, na-agwa ya na ka ị ga-eme nke na ka ị ga-esi mee nke o wee kechaa ụwa. Then abịama bụ chi nke ahụ na-enwe relationship with ndị mmadụ, na-akọwalụ mmadụ ihe. Ọ bịa n'ụdị nnukwu mmụọ. Ọ ya ka ọ na-abụ ndị Igbo gakwuru mgbe ahụ asị ya ka ihe bụ ihe a, ọ gwa gị na nke a bụ mmiri, na nke a bụ ọkụ. So ejekwuru ya, kedu ihe a na-akpọ ya, okwuo na afọ a ga-akpọ ya bụ nke a. Ọ bụ na obodo n'idiri mmiri na mmiri adịọ na be ha, ejekwuru ya ka ihe anyị ga-eme ka eweta mmiri na mmiri adị ọgọ ihe ha ga-eme, gwa ihe ha ga-eme. Kemekwa mgbe gboo na a na-ekrieti mmiri. Otu esi na asị Moses kụọ mkpọrọ n'elu okwute mmiri agbawa, otu a ka ụfọdụ obodo si wee wee mmiri. Ha jasị a na ihe ha ga-eme, eme nke a mee nke na mmiri apụta, eme obere oge mmiri apụta n'obodo. Anyị ka ga-aga very deep. Now, abịama means onye ọgbụgba ama banyere ụwa. Maka ụwa na mbido ihe Igbo na-akpọ ya bụ abịa. Ọya ga na-asị asị gị na ọya bụ dibịa. Dibịa ya di abịa. Then di pụtara a specialist. Asị gị dịka na ọya bụ diji, ọya dị mgba. Ya a specialist about the world. Abịa ama, ya bịa na-agba ama maka ụwa. So otu a ka this our version show dị. Mana anyị na-eme those research wee na-ebido, anyị apụtago na wee kọwa ya. Anyị ga na-akọwa ya stage by stage. Na-efere anyị na-ebe ojebe oge na TV. Anyị ga na-eweteziri gị na nkeji wee gara gị ka Igbo si wee bịa, ka anyị si wee gbasaa, ka ụfọdụ omenala anyị metara ka o si wee dị. Otu a ka anyị ga-esi wee na-akọ. Just na-esoyela anyị, just tụsara anyị meseji a ka ụmụ anyị ndị ọzọ sonye anyị na njem a, ka anyị kọwaa ka ụwa anyị si wee dị. Anyị ga-amụta ihe. Ewe ihe ọzọ ife iru, ewe version nke iwe about creation of the world, ideela anyị na comment section ka anyị ncha niile na-amụta, na-atụkarịta ụka, na-akpakarịta ụka. Mana ihe anyị decide bụ na anyị ekpebigo na anyị ga-efollow our history wee ghọta ka o si wee dị. Nke onye ma ya weta ka atụkọ isi ọnụ kụziere ụmụnne anyị. Aka m bụrụ nke gị Maazị Onyekachukwu wee na-asị udo dịrị onye ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa ya.